Ndị be bịakwa n'onoro dị akụkọ ka Reverend Fada si wee jide nwaanyị di ya nwụrụ anwụ wee kụpịa separate la mande n'ahụ were ma mbọ ma alụ wee chịa ịtagbu nwaanyị mmadụ. O wee bụ na mama ya unu na-afụ ebe a na ọ dị 50 years na afa ya bụ Mrs. Moreno na ọ bụkwa na onye nkụzi na Angel Primary School nke dị n'Ifitedunu, na mama ya bụkwa na onye nọ na klaasị wee na-ekụziri ụmụ akwụkwọ ife nke bụ na Reverend Fada nke ndị Catholic Church nọ na Onda Ọka Archdiocese bụ ife bataziri n'ime klaasị ebe nwaanyị mmadụ nọ wee bido wee bebalụ nwaanyị mba n'ihu ụmụ akwụkwọ. Ife unu fụchara ebe abapụ ụbọchị nwaanyị n'ahụ amakwọ nna akpụlekwe ka ọ pịalụ nwaanyị ka aṅa ka ịtarị a na-apịa mmụọ ka o jidelu nwaanyị di ya nwụrụ anwụ, nwaanyị na-agba mbọ ka o debere ụmụ ya nri n'elu tebụl. Ka Reverend Fada onye kpọrọ onwe ya onye Chineke telụ mmadụ ọ na Fada enweghị nne? Kedu onu ugwu adịghọzinụ ka ọ na nsọpụrụ adịghọzinụ? Bikonu enwekwara ike Reverend Fada kpara alụ a ọ bụrụ na nwaanyị anụnwa tọkasịrị ya ahụ na ọ na-akpọziri onye isi ndị nchụaja egwu wee kweghị ife o sokwọrọ nwaanyị anya ma ego. Fada ị nweghị ikikele imetụ nwunye mmadụ aka na-agbanyekwa na nwaanyị a na di ya anwụgo. ị nweghị ikikele ya n'ụwa ya ijiri ịtarị wee na-apịa nwaanyị a n'ihu ụmụ akwụkwọ ọ na-akụziri nkụzi na gịnị na-ese maka na ịbụ onye tere mmanụ ka ihe eji jide nwaanyị mmadụ wee kpụtịkọ ya. Unu ya ege ntị ka unu n'ife nwaanyị a kọrọ maka na ebe papa dị ya n'ahụ bụ ebe ahụ njicha ife onyonyo ojii wee kpuchinata maka ndị nwe ihu akwụkwọ anụnwa na gịnị na-ese. Na Reverend Fada sị na mama ya unu na-afụ ebe a di ya nwụrụ anwụ pụtara na-agwa ndị ọzọ ka etinyelufe ego n'ego ụgwọ ọnwa na ụgwọ ọnwa a na-akwụfa na opelumpe na sị adị alụfe ego na salari fa. Ọ ife a nwere ike ibute Reverend Fada ya eji wee were ịtarị wee na-apịa nwaanyị mmadụ. Ọ bụrụ na di nwaanyị anọ ndụ maọbụ ọ bụrụ na ife edoro ya mma na ụmụ ya etonyitego n'obodo obodo oyibo soro na-eme donation n'ụlọ ụka, Reverend Fada ya enwe ikikere ịkpụ dịka agwa ọjọọ ka ndị anụnwa ụmụfa na-eme milion n'ụlọ ụka ndị nna ahụ ihe agwanwu ndị nna ahụ okwu onwe ihe emetụ nwufe aka n'ahụ maka na ụmụfa ji ego. Ịfụzie onye nke anụnwa ejighị ego na-agba mbọ ka ụmụ ya rie nri ka ụmụ ya gụọ akwụkwọ i wee nwee ikikere iwere anya a na-apịa ụmụazị ma mbọ ma alụ wee chịa ịtagbu nwaanyị mmadụ. Reverend Fada ahakwa ka iji ọ bụrụ na mmụọ anya ukwu ka iji wee banye n'ụlọ ụka, ọ bụrụ na Chineke akpọghị n'ọgụ ụkpọrọ onwe ọ kakwọ mma n'iyi isisiri akwa uwe mwụda ya iyi kolo akpa ị na ije tiwe nne tiwe nna ọ bụghị nne ndị ọzọ na nna ndị ọzọ ka ihe eji wee na-amụ ọkpọ. Ọ bụrụ na ịmụ ọkpọ na ịtụ ọkpọ na agụụ ije n'ebe ibe na-eme exercise ije tụwa ọkpọ maọbụ ife ụmụ okolobịa ibe ịkpọpụta fago na fa atụwa ọkpọ. Ọ bụghị nne nwaanyị ji ụmụ ka ị ya na-eti ife. Ọ bụrụ na di ya nọ ndụ ya eme ya ife imerie udo mana udo ka ekwe n'aka di ya pụtago na ya na-abịa emeju ife afọ ọchị ịma na ịbụ Fada ọhọ mmadụ ịbụ ka ọ bụ ohofu Chukwu ka gịnị ya na-efe i wee nwee ikikere wee jide nwaanyị mmadụ wee nọrụ n'ihu ndị mmadụ niile n'ihu ụmụ akwụkwọ na-akụziri wee kpọtịa ya. Chineke ya kwụọ ụgwọ ife ime. Bụrụgodu na nwaanyị a kwuru ife nwa ma ọ na okwughị ife nwa ọ ife imerie bụ ife kwesịrị ime ya asị Reverend Fada. Ọ bụrụ na ọgụ bụ Reverend Fada ka mama kpọọ na fonu wee gwa na nwoke ibe tiri ya ife, kedu ife iyi eme asị Reverend Fada ịbụ ọkwa iyi eje ọgụ maka ndị na-asọpọtụ ya bụ Reverend Fada onye fe ife ọjọọ onye kpọọ ya ife ọjọọ. Ọ bụrụ na nne nke gụ nwa ka Reverend Fada si etu a wee pịtarị ya gwa onye ọkwa iyi eje kpọọ ndị uwe ojii. Bịara klaasị m n'ụtụtụ kpọpụta m wele ịtarị pịara m na-eti m ife na-ama mmụọla o nwere ihe ọ pụtara klaasị m onye bụ ndị tichas mitin nna asa Fada na m akpọrọ mitin tinye m ime papa mmụọla na iru m niile na azụ m niile na ụkwụ m. I can't believe the Reverend Fada will do this to somebody small like that. I believe that justice will prevail. Look at her legs, everywhere, even the other parts of her body. Those parts are not going to be shown. Yes.